Ụmụnne m aghọta m si imi rụwa ndị na-akpa anwụrụ. Ezigbo mmadụ niile, ọ bụrụ na iwe ezigbo mmadụ, ịma na iwe ezigbo mmadụ. N'ime onwe gị naghị achọ mmegide. Ụwa na-agwa gị na iwe ezigbo mmadụ. One or two people agwala gị na iwe ezigbo mmadụ. Biko, jisie ike, ekwela ka temptation napụga gị quality ahụ ị nwere. Ị ga-awụ ezigbo mmadụ, ihu na azụ. Rute n'okwu ọnụ ị na-ekwuru mmadụ na mmeso mkpasa agwa ị na-akpaso mmadụ ibe gị, n'ihi na ụgwọ ọrụ gị mgbe chi gị ga-alụrụ gị ị gaghị ama. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m za ya sị m na m nwere akụkọ n'ugbo ya na-egbotowara ya ụmụnne ka unu were ihe mere ya wee mụrụ akụ. Ya gaa n'ihu sị m na ya lụrụ nwaanyị na nwunye ya mara mma, na nwunye ya na-aba n'anya, na nwunye ya wụ olu gbajie boys, na kemgbe wee ya na like nwaanyị chapụrụ achapụ tụpụkwanụ ma na nwunye na ọ bụ ihe niile ya na-achọ na nwaanyị. Na ya ebukwe na ego na ya ebu ego ya eji ego ya ebu ya. Na ya kpatara ego na enweghị di nwoke ji ego eme ya na-akpatabe ya na-emebekwana. Ya lụọ nwaanyị nọ ntara. Nwaanyị mba nọ mza only 2 years ka ya na nwunye ebiri. Ọ mụọra ya otu nwa nwaanyị mara nnọọ mma ka ya kwanụ. Otu nwaanyị ahụ ọmụbeghị ọzọ. Chihu n'ụkọtụ ya gawa biznes ya, ọkọtụpụ chihu ya pụọ, anwụpụ ya pụọ, mmiri zowe ya nwapụ. Ya na-anọ ya nga ya na-achụ ego. Ya na otu ụbọchị enwe nwa nwunye ya gara aga kpọta. Ọ sị mma ya kpọtara, ọ maghị ebe ha siri kpọta nwa. Nwa ebe 9 years or thereabout. Nwunye ya kpọrọ nwa anọ bịa. Plan nwunye ya awụghị itinye nwa ahụ na school. Plan ya wee nọ ya na ya abụọ nọrọ 24 hours. Ọ na-eji ya teta ke, weta ke, mee ka ọzọ. Nwa a nọ na n'ụlọ ya, ndị school ebido gawa emepe school. Ya sị nwunye ngwa ka ọ gaa tinye nwa ahụ na school. Nwunye ya sị gịnị ya kpọtaghị ebe a ka ọ bịa gụọ akwụkwọ. Ya gwa nwunye ya sọ ọ wụghị ebe a ka ọ ga-akpọta obere nwa ahụ taa, nwa 9 years. Gboo ish denwe n'ụlọ ya ọ gaghị aga school. No. Ọ wụkwanụ na ego ọ ga-eji aga school anọ. Na ọ ga-etiga school ya kpọlara ya ndị nwe. Nwunye ya sa na-eme ya eme na why na ọ ya kpọtara na ọ ya ka a bịara serve na ya gwa nwunye na ihe na ọwụ ụlọ ya na ọwụ ụlọ ya na ọ ya nwa ga-ekwu ihe ga-eme n'ụlọ ya. Na ya ga-etiriri nwa nọ na school. Na ụkọtụ ya ejikere kama o tete ngwa ngwa enweghị ọ na-eme ome nga ọgba eme. Ya gawa school ọ lọta o bido ebe ọ kwụsịrị. Mana ọ na idewe nwa n'ụlọ 24 hours ụmụaka na-aga school. Nwa obere nwa ahụ taa nọrọ n'ụlọ ya. Ọ wụ na ya ejighị ego na ọ gaghị eme na ọ ga-akarị ma na ọ kpọlara ndị nwe na ọ wụ n'ụlọ ya ka ọ ga-anọ. Ya na nwunye kogide ya tụpụrụ ya ọnụ na-aba na-ere eke na nwunye ewe onye nkuku. Obido ikwu okwu otu ọ ga na-eti ka onye ara. Ị ga na-asị ihe ke ọ na-eme na ofit ya such a pretty woman na-eme ka agboro. Ihe a niile hịọgakwa n'ihu obere nwa nwatakịrị buru akpa egwuzoro wụrụ shebara wụrụ mmamịrị bara ụjọ ya ahụ ụjọ na obere anya nwatakịrị ka batara abata aka kpọtara. Nwatakịrị ọnọkwala na abụla ole. Ihe antie n'obi ya, antie na di ya ebido nwe nwokwu n'ihi ya. Ya gwa ya sị ya kpọrọ nwa akpọla ya ọ ya ga-achọ school dị mma ka ya mara ihe school na-eri ka etinye nwatakịrị ahụ na school. Ya na nwunye gwodogide ihe ahụ mgbe ọ hụrụ na ya adịghị ready ebe a ọrịa ịhapụ nke a slide under the carpet ya sị na ọ ga chọwazie school, chọta school si ya enwetala school. Ọ bịa gwa ya gakwa na the school verify ya ihe niile ọ gwara ya na ihe ma ụgwọ school ma gịnị even though na adịrị ya ego owughị obere ego ya ewekwere nye nwunye. O were na nzama o tiri n'elu ya ma make sure na o tiri nwa ahụ na school ma fe school ma gị na ote nwa shi bido school n'ụlọ ya. O ruo mgbe o ruru ihe adịwo iche n'ime ndụ ya. Ego adịzikweghị otu o shi adị. Ya bịa hụ na ya adawana. Ya bịa hụ na enwere otu o shi dịrị nsogbu dị. Ọ wụ na ya ga-ekeshishi nwe eriri ukwu ya ike na ya ga-akọwafu n'ala pụa. And ya achọghị ịbịa onye rewere property ya ka ya were eriri to nri ọnụ. No. Ya nụrụ nga lock up bidogodo n'ụlọ ya. Otu eshi eme nri yaga yaga. Eri awụfuo ma nọgide mara paint rice na-aga eke ndị a na-ama
a na-ebushi every time ị gaa na store nri eju ebe ahụ ma ndị mebiri emebi ihe ndị a niile akọtụwa ya down. Ebido ụmụ ego ndị a na-enye nwunye ya ya anaghị enyelitechazi ya include everybody na that management. Ahụ ebido gbakasịwazie nwunye ya na ọwụghị obere ihe nwaanyị mba nnọọ. Nwaanyị atọ nụzie etu ihe ya na-amabu na ọwụ ya amabụ na mmadụ dị otu a nọ nwaanyị a n'ime ya amabụ na ọ nwere ike ime ụdịrị ihe dị otu ahụ. Nwaanyị eguzoro otu mee ka ịshọ na enweghị peace ga-anọ n'ime ụlọ ahụ. Ya elekirikwana ya agba ya nkịtị n'ihi na ya etoro na rough ground na ọ ya just choose ịdị good. Mana ọ bụrụ ma ebe mmadụ toro na ebe ya toro ọ wee bad influence na ọ naanị Chineke nna họjiri ihu chewe ya ihu ya choose ịdị mma. Ọ ya ka nwunye ya nụtara every time ọ na-egiri ya agba ya nkịtị. Ọbịa ọ na-abara ya ọbịa ọ na-agụ ya ọbịa ọ na-akpọ ya chief otelentụ kpọwa ya ihe na onye hụrụ Igbo ofile na ndị ụlọ ya rijugo afọ na ha rigo ọfụma agaghị ama na agụrụ egbuchala onye ihu na onye azụ na ihe ya wụ na ọwa ọka mma n'ama. Nwaanyị alọtaghị akọwa ya ejiri nnọọ baa na one room gbachie ụzọ ebe ahụ. Na nwatakịrịkwa na ọ gara aga kpọta nwa ahụ na-achọ ile WAEC. Ọ dị 17 years na-aga 18 chọwazie ile WAEC. Na nwaanyị mba nnọọ Nza ya sị m na ya na otu ishi that girl adịka o nwere ihe ọ chọrọ ịgwa ya na-eme ka enwe ihe ọ chọrọ ịgwa ya mana ọ otu o si agwa ya na ọ hụ ebe naanị ya nọ ya gara bịawa ebe ahụ eme olewe o guzoro lewe o welite ọnụ ikwu okwu ọ dịka onye akọrọ kpum si ekwugola okwu. Mgbe ụfọdụ ọkpọ ya sa ya tọọ nọ ọ sị ha gwa ya sorry sa ya pụwa. O ruo otu ụbọchị ya jụọ ya sọ gịnị nwe ihe ọ chọrọ ịgwa ya mgbe niile ọkpọ ya sa ya tọọ nọ ọ sọ ha ya sorry sa na esi ya sorry ọ na-atọ ya ụtọ. Na ọ otu a ka the young lady shiri megide ruo otu ụbọchị na ya nọ na sitting room elege television mgbe nwunye kpọrọ the young girl ya bịa. Ọ sị ya na isi a ya wara ka isi ndị ara na ya ga-abịa mee isi ya na ya bịa gaa salon ga dozie isi ya. The girl asị cha na ya gakwa ugbo ya ga-alọta ngwa ngwa. Madam ya wụkwanụ nwunye ya gwa ya sị ya achọghị ịma na ihe ya chọrọ ịgwa ya na ya bịa ga dozie isi ya. Ya elekiri nwunye lekiri the girl gbaa ha nkịtị o were ego nye the girl si ya gaa ebe ahụ na ọ na o rute ya cheke mmadụ ole nọ line mmadụ ole a ga-eme isi before eme ya nwa. Na o rutekwa ebe ahụ ọwụ na ọ ya nwa nwee turn ozugbo na ọ kpọọ ya na phone mee ka ya mara. The girl asị were ego pụwa. Nwunye ya banye n'ime ụlọ jike nwa ya nwaanyị kpọrọ ya pụta gwa ya sị na ya na-abịa na ọ wete nwunye shi pụwakwa nwoke ofu naanị ya n'ụlọ. Na ya nụrụdụhụ 30 minutes this girl alụghachita ya elewe sa o mezighị ichie ya sị na ya ga-agachi ebe ahụ na ya chọrọ ịhụ ya. Ya jụọ eso ọ gịnị olee ihe mere nọ. The girl agwawa ya sị ya na ya biko na ya gbaghara ya na ihe na ya chọrọ ịgwa ya na ya biko agwakwala ya madam ya. Ya sị ya na olee ihe ọ sị ya na madam ya nwere onye ya na ya abụọ discuss ga na phone kemgbe 4 months or so na ya na onye ahụ na-ediscuss onye ahụ si ya weta international passport ya na ya mgbe ụfọdụ ya na madam ya na-eme video call. Madam ya si ya pụọ mgbe ụfọdụ madam ya were phone bega na bedroom na onye ahụ na-akpọ na mgbe ụfọdụ phone ya ring ya na ọ bụ onye ahụ kpọga ma ọ na o ring ya one time madam ya ga-epik ọ ga-ering ọzọ na ọ ụmụ flash na-anabata nọ na ọ dịka ọ na-enwe idea na ọ nọ ya mgbe ahụ. So mgbe ụfọdụ kwanụ madam ya ga-agwa ya mgbe ọ ga-akpọ ọ madam ya flash the person ọkpọ na the person ya na ya abụọ kwuo okwu otu ọ ga-esi join the person na country ọ nọ ya amahụ country ebe ọ nọ. Mana ọwụ ihe ahụ the main thing ya chọrọ ya eji chọọ ịbịa hụ ya na ihe eji chọọ ịbịa hụ ya wụ na n'otu ugbo a na ya nọ na madam ya sị na ọ ya nwa n'ihi ya na ọ ya nwa kpọtara ya ebe a kpatakwara na eji zụọ ya na school na ọ dị ya zụrụ ya na school na ya ga-like ka ya setụlụ ya and ebe ya ga-eshi esetụlụ ụzọ ya ga-eshi esetụlụ ya wụ ime ihe ọbụla ya si eme ya na-eleghị anya n'azụ ya sị oke ma ọ bịa gwawa ya that na Joyce ya nwere enyi nwoke ya sị yes
ọjụọ ese lelu onye ebe ya gwe ọjụọ ese ya na ya abụọ idina nwana ya si ya mba madam ya si ya jishi ike mee ka ịshọ na ya na enyi ya nwoke ahụ edina nwana na ya eruole na nwoke eri ya elu mana o kweghị ya ime na ọ tụga ya ụjọ na onye ya na-emekwere ihe ọbọdaga ha onye ga-ehi ya nsogbu na ha just now good friends na ha nwere plans for themselves mana madam ya nyeghị nsogbu that na ya ejishi ike make sure na onye that her boyfriend riri ya elu so ya bịa tọrọ madam ya ashị yes na ọ rịala ya elu madam ya sị okay the next thing ọzọ gwara ya wụ na ya ejishi ike ya mee ka ya na di ya dina na ihe ọbụla ya ga-eme ka ya na di ya ruo ya nso na ya emewe na ihe ejisie ga-eme ya ga-aga ime isi ihe madam ya jisie ga-eme isi wụ on Sunday na ọ gaghị anụ ya so that ya ga-look beautiful na ya lịọ ọga ya wụ di ya na ihe ọbụla ọ ga-ewe na ya mee ya na ọwụ ihe ya ga-eme obi arụ ya ma ọ wụghị ya so na ihe eji na-ekwu ihe ugbu a na ọwụ na ọ because ya nyere ya ndụ mana ya achọghị ime ihe dị otu ahụ na ọ ma na ya ma the day ya batara ya ote madam ya si jụ na ga-edi gị school na ya ma ote ya na nwunye shi koo ishi before ekweta ịdị ya school na ya biko nyere ya aka na ya mana ma ọ ga-esoro ya tọọ dị ashị ka ya chọrọ ịkarị along na ashị ahụ ka ya gwazie na madam ya si na dede ya emetụ ya na dede ya alakpo na dede ya kporola alakpo ka ya gwa madam ya like that ya jụwa the girl na kemgbe o jiri bịa nga ya emere ya ihe ọjọọ before ya sị mba na enwere ụzọ ya shiri wuo ya enwere ihe ọ nara ya like otu na-eshi elezi mmadụ anya enwere mgbe ya lere anya hụ na o nwere ihe o need ya na-enye madam ya ego ga zụtara ya datin nakwa ya dịire school yes na ya chọrọ ikele ya ebe ihe dị otu a chọrọ ịdagide ya o kwe ka ọ dagide mana enwere ihe ọ ga-emere ya ugbu ene ọ bụrụ na at least ya onwe ka ya o nyere ya opportunity to safeguard the situation mgbe madam ya ga-achọ use ya the girl asị oke ya gwa the girl na ya ga-eme vidio gbaga kamera kwuo ihe a na o kwuru na in case ọ na madam ya amabeghị plan madam ya ga-eji abịa tomorrow imegide and o nwere ike onye ya na ya kwa akụkọ international passport o nwere ike ọ gaghị anọ close mgbe ọ ga-eme ihe ọ na-eme the young lady asị okay ọ ya ka ya gbanyere phone ya chewe kamera n'ihu ihe a niile ọ kọrọ o kwuo ya vidio ya o shinishi kọ even kọcha kọ that once ọ na-agwaghị ya ọ kọcha ote madam ya shi na-agwa ya na ọga ya lowele na ya ga-aga make sure na ọ ga-iwekom ya na ọ gụrụ ya gụrụ nyecha ya tips on how to lure him to bed ya rekọda ihe a niile edenwe na nwaanyị mba nnọọ ọ ya ka this girl gara ga gwa madam ya na ya sọsidiele na ya na ọga edinana ishi ahụ o kere ya on Saturday o ruo on Sunday madam agawa chọọchị gwa ihe ọ ga-eme si ọ ga-eso ha aga chọọchị na ya na ọga ya nọrọ n'ụlọ na ya tara ya mee ihe a ya gwara ya na ugbu a na ọ mara mma n'isi ya na ofe itiri ya na ya tara ya make sure na o nwetara ọga ya o rute after service chọọchị agbasa nwunye ya lorute ya gwazie the girl otu ọ ga-esi edenwe ahụ asa onye ihe mere nọ ya gwa the girl na ọ ghala madam ya na ọ gaghị edoro na room ya ka madam ya bịa ebe ahụ bịa jụọ ya ọ jụzie ọsị ya na the girl ozugbo madam ya batara the girl abanye na room ya gagadoro ebe a madam ya alọta jụọ ese elekwenụ the girl ya gwa esi ya mahụ ugbu a ka ya shi n'ime ụlọ ya pụtaga madam ya gawa na room ga ebe ahụ hụzi the girl ọ makpuru na elu bed ya ọ jụọ esi ya hafa na ọsọsọ idiri ya cs na ọsọsọ idiri ya cs ọ ya ka madam ya gbara ụsụ ga-ewere fon ya bido rekọdụwa ihe ọ jụga this girl the girl dorokwa ishie na pilo ma na madam ya agbanyela fon ya na rekọdịn bido jụọ si ya na ọsị di ya kpọrọ ya lakpo ya cs na ya na ya abụọ soro lakpo na ya sọsi na ihe niile ahụ ya si ya no nwunye ya si ya no ya achọghị details na ọ chọrọ ịgwa ya ugbu a na di ya kpọrọ ya lakpo ya cs na ọhịa ya chọrọ ịnọ na di ya kpọrọ ya lakpo ya cs na ya gawara chọọchị di ya kpọrọ ya lakpo ya cs ọ gwụla ihe ọ jụrụ the girl oshi na room ya pụọ na nwaanyị mba nnọọ mza ọ ya ka nwunye nwere rekọdụ ọnụ ntara were gaga send ara nwanne ya nwoke ka ya na ya abụọ na-adị na mma so ledele ihe di ya mere nwa ya na ya nọ n'ụlọ
nwa ya na ya bi, nwa ya gara aga kporo na o ledele ihe di ya mere. Were ha the same voice note, the same voice record ga-esend ahakwara ụmụnne nke ya sị na biko na mgbe na-adịghị anya na ya ga-walk out of this marriage na ya achọghị ịma, na ihe eji na-ekwu ya wụ na ya nwere plan na o telie notice were ya suspect wara di ya na this girl ya na ya gara aga kpọta. In the first place na ọ di ya zụrụ ya, ọ na-ekwu ka abara the girl mba, ya elegide ihe ịhụnanya o nwere ebe the girl na ya ma na something ga wrong na that thing na ya confirm, ọ na-elekwe voice note mgbe ya suspectịrị ya lọtara suspect ya, lekwe mgbe the girl si yes na ọga ya kpụrụ ya lakpo. Ha were ihe a niile send ya. Otu obi abịakọta ya na ka nwunye ya act like this na ọ ga-awụ na onye nwa si eme international passport na emewere na visa. Ọ ya ka nwunye ya pụrụ ya ejiri nnọọ nwayọ gbachie ụzọ ahụ tụtụrụ ime ụlọ ahụ, sachigide ya sacha ime ụlọ room nwa ya nwaanyị, that is children's bedroom, mana ọ naanị nwa ya nwaanyị na-ehi ebe ahụ fọna. Ya sachigide bịa hụ ebe nwunye dewere international passport ya, ya ewerekweni ya ga-edezuo ya si na ọ manyere ọkụ na ọkụ a ga-erecha before ya na-emeki move ahụ ọ chọrọ imeki. Na nwaanyị mba nnọọ mza, ọ ya ka o kwuru ihe a, okwu ahụ abidara na-akpọ ya na phone, na-akpọ ya onye ihu na-akpọ onye azụ na-akpọ ya na-asị ya na ya biko na enwe ihe nwunye ya sendịrị ha na ha adịkwa mma. Ekwugide ya eruo nne the girl ntị, ya kpọọ nwunye na phone si biko na ya chọwa ịkpọlatara ya nwa ya. Ọ ya ka okwu a na-ada ihe niile eme lead etu ha niile kpokọrọ lawa village. Ka ha larutere, ya gwa nwunye na ewu ọkụkọ ahụ ọchị, ọkụkọ ahụ nne ọkụkọ ahụ o ji na ọnya nwachi ụmụ ya na mgbochi nta na a ga-achị na Owere nchi na ngwa ka ha gawa. Ha erute di ya gwa the girl so rute ebe a ya kwuo eziokwu, kwuo nke wụ eziokwu na enwe ihe ọjọọ ya mere, na naanị ihe mere wụ ịjụ na ọ gaghị anọ n'ụlọ na ya ga-ediri ya school, nothing else. The girl asị oke. Ọ ya ka erute na village, ebido kwuwe nwunye ebido play wee record ụmụnne ya abịa ikpe. Ụmụnne ya sị na ahụrụ voice record na this girl na ọ bịara bịa na nwanne ha die this and that. Ya nọrọ ga-agwawa ha that na enweghị di ya this girl bịara bịa na rather na nwanne ha nwaanyị nwege move o ji aga ala bekee, o ji apụ na ọ chọbụ na ịpụ from this marriage. Na ihe ya chọrọ ịgwa ya wụ na ihe ahụ ọ chọrọ ime na ọ ga-ahụ ụzọ ya ga-ekwe ka ọ hụ ụzọ mee ya. O wepụta voice record this girl bido play way na meeting nga ụmụnne ya na ụmụnne nke ya gbara, ebido play way asa ihe play ka a chọrọ iplay kwa ebe ọzọ na ha anọ na ọwụ ihe a bịara ebe ọwụ igegharịkwa ya again. Ọ ya ka eplecha ya sị ha ngwa ha chere ka ya play kwenu nke ya na this voice record. Ele mgbe nwunye nwetara echeke date, eweta date echi ka ya eplay ya na ya nwetara record nke ya before record nke nwunye ya sị ha lee na nke nọ video na nke nwunye nọ record na ha ele anya na voice note nwunye ya ha ga-anụ mgbe ọ sị na ya chọghị ịma ihe mere na ihe ya chọrọ ịma wụ na ọ gaghị okpere lakpo. The girl asị na that part dị ya mkpa mana ihe lead to that question na ọ ya nwa ihe a chọrọ n'ọnụ nke ahụ na ọ nọ na phone nke ya. Ọ ya ka o bidoro gbaga video ntara o rekọdụrụ this girl ebe ọkụga ote madam ya si ya nwere enyi nwoke ya si yes, na madam ya si ya na ejishi ike mee ka ịshọ na enyi nwoke ahụ rịrị ya elu na ya ekwesịghị ịnọ na amara nwoke ruo ugbu a na ya dị mkpa ka na egburi n'elu ole na nwoke ibidoriwa ya elu. Ya bịa tọrọ ya ashị that na enyi nwoke arịala ya elu. Madam ya si yes, bidozie gwazie na ya ga-alike ka die ya na die emekwe the same thing, na ya ele anya na ya nabatara ihe na ọ because ya bịara n'ụlọ emere o ji gaa school na ọ nọ n'ụlọ nne na nna nọ n'ihe gaa school otu obuarịga granọt na ọhịa na village na-ere na ebe e nyere that opportunity na ọ ga-eshow oriri appreciation by ime ihe ọbụla ya si eme na ọwụ ihe ọ si eme ya emelighị ya na ọ rara ya ahụ before ya gwazie ọga ya ihe madam si eme n'ihi na ya ga-emeli ya na ngalugbe ne ya nọ ya mara bekwaghị nwoke na enweghị nwoke ya na ya abụọ mara ihe this girl kwuesi mgbe a bịara jụọ ya after egechara voice record ka ga-eke madam ga-eke ka anọgazi nke a na from the girl na-akọwa that na ya amahụ nwoke ya kpọrọ na the meeting. Ụmụnne ke ya hụrụ ọkụ, nwanne nwunye ya ke nwaanyị sị ele otu a ga-eshi ama na this girl ama nwoke. The girl anọrọ ngasị ya dị ready submit onwe ya to any nurse or any doctor ka echeke na ya amahụ nwoke, enwebe nwoke riri ya elu.
ha gaa n'ihu na a ga-echerịrị na a ga-amarịrị na a ga-amarịrị na a ga-amarịrị nga ka nọ mee one lady invite owe nurse na their village kpọọ ya si ya na biko na a chọrọ ịhụ ya ọ ya ka this lady si na biko na ya agaghị adị mgbe ya ga-adị available na in the next 30 minutes ha si yes na ya bịawa ya gbara bịawa because o close ole from ụlọ ọgwụ ọ nọzi na pharmacy ya gbara bịawa gwazie ihe a kpọgara ya kpọrọ nwa anọ ntara baiga na room pụta sị na nwa amaghị nwoke na nwa ka dị ote o shiri pụta na ọmaghị nwoke ya kpọrọ mgbe aka ya nwa ji maịzi aka na mkpa wepụta international passport nwunye ya sịrị si lekwe na ihe na ọwa international passport nwunye nọ na-agbagharị na-eme plan otu enyi ya nwoke ga-esi kpọrọ ya gawa ala bekee na ọ mara na enwe ihe ọ na-ezo na o wepụtagodo WhatsApp ya mepee ya ebe a na ọwụ na-emepe WhatsApp agaghị ahụ information lidri na ya na somebody na ala bekee chat ga onye si ya mee international passport onye si ya na onye na-enweghị plan ịga ala bekee na lekwe na nwunye ya mere international passport ga capture onwe ya enweghị idea lekwe international passport ya dịla ready ọ na-achọzi emailzi ya na-achọzi ihe ọ ga-eji tee ya ure n'ihu ka ọ mazie na plan pụwa bozie ya ebubo na ya kpọ nwa ya lakpo na ya na-alụgachi na ọ ebe mara ejichie end na ihe eji ekwu ya na na ejikere na ha ga-aga court evidence niile dị very clear na ya eji international passport ya for na ya eji ya na this girl na ọ nọ ya ọ wee living witness in fact ọ ya nwa ka ihe niile kwuru n'ishi nọọsụ agbala cheke ya na lekwe ọdio ka ya eji na ha prepare onwe ha na ha ga-emit in court na ya ga-claim damages ya na ya ga-dissolve kwa this marriage na ọ chọbụla ịpụ na ya ga-grant ya divorce na ya ga-claim damages ya na ọ bụrụ ya ebubo false allegation bụkwa the girl ebubo lụọ obere nwa ịga mee push obere nwa into sex working na ihe charges ya ga-enye na ọ ga-akwụchala ya ejikere ya kpọọ onye ahụ n'ala bekee ka o nwee ike send ezigbo ego na otu ọnụ na ya alụcha na enwezi ihe eji eme na ọ kpọọ enyi ya nwoke si elekwe ihe played out na ma ọwụ ya na elekwe ya na eji international passport ya ga-erelize and ha ga-meet in court na ọ wee ebe a ka okwu nọ na nwa mba nnọọ a na-arịọ onye ihu na-arịọ onye azụ na-arịọ nne na-arịọ ụmụnne ndị niile gbaga ọnụ kpakpakpakpakpa ha na-arịọ onye ihu na-arịọ onye azụ na-arịọ onye nkonko na-arịọ onye ihe na-arịọ ya gwa ha sị na ọ dịla ka ọ ga-adị na ha prepare ihe ya kwụrụ n'isi nwa ha nwaanyị return ya na o doo onye ha anya ngalugbo na akụrụkotom hia that na this girl amaghị nwoke na ka ya gwazie ha na ya ihe ahụ ọ kwanyegara gị ime na nwa na ya ga-azụ ya ga-azụrụ ya gawa na ya agaghị akwụsị ịzụ nwa na ihe a ya chuzuola ịzụ nwa zụọ ruo mahadum ọ gụchapụta ihe ọ bụla ọ chọrọ ime ọ ga-eme n'anya ụcha without anybody akwanyegara ya na ụmụnne m nwanne m nwoke so ebe a ka okwu nọ kedu ọkpara na-arịọ onye ihu na-arịọ onye azụ na-arịọ ya emechasị ngwa nye ya paspọtụ ya na ya chọrọ iji ego na-achọ eme dọkụmentị ya na bank upgrade na ya dị very sorry na enweghị ya travel ya ji eme ya gwa sị enweghị ebe ọ na-aga na o nwere voters card o nwere NIN o nwere valid ID card na-awụghị this international passport na ọ bụrụ na international ya ga-enye ya na ha ga-emeterịrị in court na ya chọrọ ya ga-agba ya akwụkwọ na ọ ga-abịa ebe ahụ kilie onwe that divorce ya ga-grant ya na without ya hụ mgbe na otu ọ gwaghị ya ihe a na marriage na ọ gwụla n'etiti ya na abụọ na ọ mara onye ahụ kpọrọ eme international passport na ọ gwa ya the latest now gwa ya mata mere arise ka o nwee ike kpakọ onwe ya ọnụ ihe ọbụla ya biliri ha enye ọ ga-esetụl ya before na-adụwa ya ala bekee nwanyị mba nọ na ọ ebe okwu unu na m were egbotowara unu ụmụnne ka unu were ya wee mụrụ akọ mgbe ụfọdụ nwaanyị ga-apụta na-akọ jajajajaja na di ya egbuli ya na di ya mere ke na di ya mere ka ọzọ onye na-amaghụta ha siri biri ya ebe anyị ga-wuo chi jọ bido ekpewe ikpe mmanwe ikpe onye ọma ebe ya ama ebe ọnụkwa na nwoke mgbe ụfọdụ nwoke ga-efili na nwunye ya lụtara ọ maghị ekwu ọ na ọ dị weak ọ dis ya pụta ihe sọrọ ya na-eme nwaanyị ahụ ọ gaghị ama na onye na chi eso ya na chi eso ọ sị m nwere akụkọ na gbotowara unu na-enweghị ihe unu sọjestịrị na unu gwe na ụnọ si ya gala court grant ya fair divorce ya gawazie dụwazie onye ke n'ala bekee na ya ga-akpụrụ nwa ya no problem na unu kwuo ya ga-anọ na ụnọ sụkwana ya na ya kwụọ ya damages na ha ya na onye ọya na ya ga-esetụlụ ya divorce zie ọ dụwazie ya ebe ahụ before onye ike wụ poison from that day ya na ya ebi na ọnọdụ ya hapụrụ ya n'ụlọ nne na nna ya na ebe a ka esi akpọ na ihe eji nkịta ọnwụ na-awụ international passport ahụ ọ kapchọrọ ga kapcha ugboro abụọ o ji eji na ọ ga-atụghachi for reprinting na ya ga-agba ya akwụkwọ na court na ya ga-eme immigration involve gwakwa ha na paspọtụ ya efu ha efu na ya nwajie ha ahụkwanụ
condition ya ejiri jide mgbe ka gaza banzie from traveling na ebe ọbụla o shi tie isi na ya no few steps ahead of her. And in fact the next move ya na gị make wo ịga na immigration ga report o si ha lekwe na passport onye dị otu na ya n'aka na o we criminal le ihe ọ committed ka ọ hapụ ibi ebe a for reprinting. No, the next thing ya gwara na ya ga-aga ime ka ọ hapụ ịgbara kpakakpaka na ọ na-aga ịchọ another passport o ji agbawado na ya agaghị ekwe eme ka ịda move until ihe settle ya. Ụmụnne m, ọ wee ebe okwu nọ na unu anụkwaghị onye na chi eso. Ọ bụrụ na this man kpaga this girl agwa ọjọọ ọ ikekwe ya wa na accomplice kpọrọ nwa mmadụ dị ga school ya ekwuo n'elu aya ya ekwuo n'ala ya ha ewere mere ihe rọ ha mma. This girl agara agwa this man nwoke na-agara ama ihe nwunye ya plan ga unu na-ahụ ihe anyị ma na nwa ngo deserve ya ịnọ in position imere nwa onye ọzọ mere ya nwa onye ọzọ ọ ga-aghọrọ gị nwa. Ụgwọ ọlụ onye zụrụ na school inwe ike ichefu onye mere but hụ na onye ahụ zụrụ na school anaghị echefu ha echefu. Ndị ahụ na-enwe soft spot na ndụ onye ahụ ha zụrụ na school. Ọ dị very very important. Ụmụnne m, ọhịa m sị m bịa gbotowara ọnụ nga taa ọsọ unu gwa ya uche ubi ọnụ na olee otu unu si eshi follow this matter na ọkwa nna ya emetego unu gwa ha lee na ya ejide nga eji na ya gaa n'ihu na ya mara na yes na ya nọ on the right track na unu onye ihu na onye azarịọla ya ma nne ya ma nna ya onye akpọ ụmụnne ihe ndị emiti ha gbara ọsọ oge gee data audio na-abara ya onye bịa onye na-ekwesị ikwu ya okwu n'ihu bịa ha na-ayọ ya because gịnị ego ya daana and ọ nwanne ha nwaanyị ridara ya otu aka o sendịrị ha ego otu aka o buga ego sendịrị ha ọ ga na shop enwe ego ụmụaka ya repụtara ya eburu ya gbakwa nkịtị n'ọzi ndị gwagazi okwu anyhow today na ha ga-esetụlụ na ọ na ha esetụlụ ya na ya court ga-agwa ego ya ga-aga na court na ya ga-eplace charges na ha ga-akwụ ya na. Ụmụnne m, ọhịa m sị m abịa gbotowara ọnụ na ngwa enwe nnọọ ihe unu ga-agwa ya unu gwara m ya udo dịrị ọnụ.